Ọhaneze Ndị Igbo ekene m unu, biko gụchaa ntị unu ọfụma ka unu ghọta ihe m na-ekwu ji ma na Matthias adịrọ innocent. Early this year, if I can remember, early this year, Matthias kpọrọ dibịa ochie na police station, chele kii tufue. Chele gịnị kii tufue. Thank God for akwa ọkụkọ, the contact the boy nwe. Akwa ọkụkọ bịa step wa in. Bịa settle na boku. Mana Matthias kpọrọ this guy. Kpọrọ ya nwa dibịa for that matter. Maka onye na-edefend Matthias kwesịrị mana ogbu mma si na mma ana. Ọgbọ egbe sikwana n'ebe na egbe ana. N'ụwa anụ anyị nọ n'ime ya bụ aka iji wee tụọla onye ọzọ ka anyị ji wee tụrụ gị. There is no two ways about it. Ekpolo dibịa mee dibịa o sign no undertaking na ihe ọbụla meelegwu abụ Matthias. Ihe ọbụla meegwu abụ Matthias na ya bejide nya bụ dibịa. That dibịa bụ alụsị egwu global. O foti abụ ihe adọ n'akụkụ ebe a alụsị egwu global. Kanya bụ ihe ever since then the boy n'ọlụ onwe ya. The mem onye nya na na-abụ nwe problem bụkwa Reverend Father Joy nwebe kanya na the dibịa nwe problem o jiwe sị na o eji 25 demon wee wu the Reverend Father jiwe sị na nwere ihe ọ ya eme nwe noise ka ọ na-eme. Father akpọkwa polisi o. Reverend Father akpọkwa polisi. Maka ndị na-asị na Christianity na eji why can Jesus come and do it? Gịnị mere Matthias akpọrọ ndị Arobi na-agụ ya ka ha bịa mụ n'alụ ya ọgụ bụ ndị polisi bịa. There's nothing you guys cannot tell me because now it is said that Jesus cannot do for man what man can do for himself. Yotago. If you can be able to lift your bed, arrange your bed, or what Jesus said, do zelig bed again. If you can be able to learn how to drive, or what Jesus said, kuzelig kisanya moto, or what Jesus said, yanya moto. Because in the national, why Jesus Matthias arrest on himself? Why he send the help? How are you sure no ebuku people Matthias? How are you sure no ebuku people Matthias? How are you sure no bono na Matthias nwe bu problem bonde bia kpolia? How are you sure no ono ha ego mmadu oli in the process of elana eje bia kpolia? Koruna mora Matthias na elana. All these things be huni away into consideration. What if at the end of the day, Obu Noburo Evangelist Ebukobi Bolo Matthias, can you be able to swallow those words equal against this young man back? Icheke the whole tribe, the only tribe in Nabo Evangelist Ebukobi Wob Ndi Igbo. So ever since he made that statement, no about Attire Igbo. Ever since no 1 billion, all hell broke loose. Ndoshi. All hell broke loose. Kacho biajidi ano yang waye. Ke ina ajukwana ndị mmadụ na-aba mba. Kedu ihe Ebukobi melunu? You cannot say it. Ke he the young man me, you cannot say it. You cannot bring evidence na ihe o meleke. Emecha sị ke he Matthias me, ke he Matthias me. So una afọ ihe ọjọọ Matthias me. You know n'ụwa kịta you know na onyo na ifuru ihe Matthias me. Unu agbalugo ọsọ je post a video na wall ya mgbe ọ na-asị na nwe problem with ndị ụka. Man, you forget to post the part ọ sị na onye ọbụla metụli aka si gbuwe si gbaa ọkụ si bọọ unu post kwa that side. Ojimanu ndị bias. Ndị dibịa niile a na-eme ili ihe anụ eme ili. What did you people do mgbe Matthias kpọrọ dibịa kpọrọ onye otu unu dibịa kpojie police station wele mgbede bịa na the boy na aṅụ mmanya bulia with DSS. He is the thank God for akwa ọkụkọ. If not onwe ya mebe that dibịa no. And okporo ya, and he did not mention it, neither did he post it. Just like onye nke ọzọ jekpolu J Park. He did not mention it, neither did he post it. Mana akpọrọ na Matthias obulu the jeje update ya. Mana mgbe Matthias okporo dibịa ibie, what did he do? Maka ihe the boy gene. Sina agwa na nwa ya eziokwu, ogbu egbe si na egbe ana, ogbu mma sikwa na gene na mma ana. Ekpele anya obere na ekpe kịta bụ let there be a good identification so okay na ndị ji Matthias ka malaka esi channel ya okwu for. Mana all these followers anụ nwa na-akpọ mmadụ sometimes na-ajụ na ọ na-aka nne na nna si wee mụọ unu ka unu inherited
this kind of bad attitude will never inherit. You guys are just behaving like animals everywhere. Cool on the dan kamagode kebe this young man no kende ya or kidnappers bully or no kidnappers bully. How can mention go ransom? Okay, let us just wait and see. Ke onye ya pụta na ke group of people ya pụta na si no onye nwa bụ onye okay na ọmụnwa anyị nwanyere ọda sikpụrụ Matthias. Then that is where now you now calm down and channel your energy to oga okay ya no gi ikwu. What next? It is over 24 hours now. Nwebe onye nụrụ onu Matthias, nwebekwa na onye pụta akwu okwu ndọrọ na-agbaghalị na social media. Ihele megbuo unu.